kana come on. Get it out. I'll get it out. Adugo asu elebi. Otam no ugbu a yiri m go ga club. Aga mo party. Adugo akwụkwala m na church aka imeji. Church aka nga ga menu. Ina apụara. Ana gbogbo ogi. Jebukwa onwe na church aka. Jebukwa onwe na church. Come. Idiot. Come shush para m n'ụzọ. Adugo ma kuri ga anya o. Ma kuri ga anya. Isi gini? Ọ gara na apụ. Onye kwuru ihe ahụ. Bani m. Ọgwụ kwuru ya ka onye ọzọ. Adugo bani m. Ọ dị fara ya akụm ihe. Come on shiri ahụrụ pụọ n'ụzọ. Come on shiri. Kitiba ga ogbu. Ọkụ fụrụ taa. Kitiba bịa ga on church. Adugo bịa ga church. Oko funye kanja hapo. Oko funye kanja hapo. Ofunye gini? Nge funye kiwa go. Ogo. Mbesi no to a. Thank you for what you photo. Odumma. Wakwe. Mama like okunuka. Agaro omo church. Gabugo oge na church. Gabugo oge na church. Flefa kusha mo so nwa benga. It's not possible. What possible? I'm church. Church. On a church. Why? Why does that church? But I said, Gagana church. Oh, can you see you gave me life? I don't want. Oh, yeah. Weebe. What he gonna do? Onye weebe. Inye muwa wadugo. Order. Magana church. But I can't be presumed. I never be one. Tell me, when you're more one leggy. Hey, man, Iwa kulefu. Ihe na me wogo wakwe. Ahema na waho hema. O waho he totoro tobo. Ekwensu. Lele. Onye wudim. Move so bad. Be do church. Ibe. Ibe wudim. O si ye jena. Ya ni ye je bali mu no. Je sie nni. Onye ga kwụsị m. Ọwa ibe onye na-ebe ka ọ gị ga kwụsị m. Olugo ga kwụsị m ga chọcha. Ọ sịrị ya akwụsịgbu ya. Ọ sịrị ga akwụsị ya. Ofunye kanja hapo. Ofunye onye ara. Ofunye kanja hapo. Di onye ara. Lele. Ọ sịrị iwu di onye ara. Ya wakwa otele. Uwakwa onye huru ihu. Bible say. Oh, Bible, my Bible. Daddy Giom. The only ticket nwere ga heaven. Ọ sị, ihe ọbụla ga-eme gị happy by alaeze eluigwe. Na igburu ya ahụ megịnị gbupie ya. Gịwa wudi m egbupie nkịta. Gịwa wudi nwanne m ihuru ihu egbupie m. Agacha m chọọchị akọ ka nsi gaa ya. Ụnụ anụkwa ya ọgwụ. Ị ga-ete ya. Ngetu ọgụ. Okay. Wakwe gwa nge. Ka mmadụ gị fim ahụ ga-ere. Ka mmadụ gị fim ahụ. Akwụkwọ gị ha na. Na akwụkwọ gị. Gonna be here. You know 500 or 5 back. Why you here 5,000? You ma kwata ni lender eba. O yesu mi je gote painkiller. O gonna be here. You're gonna keep talking. Onya ka m na giku. You're gonna ala anya. You're gonna nwa pop ya nwa anya nyela aka. I kwesịrị inye 500 as my commission onye kpọta gị. Well 45. I bia ebe a na-akụ iri. Ị bụ onye ala. Mano no na dey ungrateful. Very well. Uno na dey ungrateful. Ihe njiri kpọ ụmụ youth, the youth of nowadays mkpọ unu so the lazy. Unu the lazy. Ugbogbe 5,000 naira. Ị ga-eji azụ no ga je zero poison ngo. Ị ga-azụ pain relief ni shi n'elu kwakọ. Ishi n'elu ọjị na ishi 5 story ishi na cramp paper. Shebe ahụ ka ọ na-ala kọjisi. Ị ga-azụ 5 ada ntakịrị na adenga every day. Ele ụmụ okorobịa ụgbọgọ ga-apụ pụrụ n'ụbọchị taa mee biznes mee profit metere 5,000 enye gị ogbo 5,000 n'ihe ntakịrị bịara nga abịaghị ya na ọbụrụ si mụrụ ogbo eme ogbo m so gị ekwukwule mgbe pịa mgbe ekwubedị mekwu irela ọnụ oge chọrọ ime with plan ihe mere nga ọyị chere imetere ụmụazị ibe gị na atị ihe gị ga-ewe ihe mkpọziri Michael ọbịa nga aka ka m ga-abịa otu ya were eze ndị ara ndị mmadụ aka na-awụ ọka ọ dị junior pope sef
This Benson, ihe ha na-arụ na manga crusade. Ha atayo te ya diri, give nga mere fake. O maka na ndị nọ nga emechichara ha anya nwere onye mwe. Gị nọ nga bekongore ihe ga atụ ihe ga-eji azụrụ. That did you and me we go for one thing though. Maka relationship ka m meji were ga maka mbochi ọzọ. Anyị na-agagide nwa Chineke wepụ gị na ndụ m. Wote gị na ndụ m wepụ ahụ. Ihe ọla gbasara mbochi ọzọ na ndụ m na gị. Onweshi ike ịkpa ahụ m ihu n'aha my father. Yeah. Also, no also am work as a man. Ị ga-agbagburu onwe gị n'ọsọ Onye ala. ị ga-agbakọta ọsọ otu ike ọsọ agwụ. Ị na-apụ ije na zone yipụrụ m akwa chili singlet gị wee naba. Singapore nwoke m Singapore me meditate mụ na ndị my father kpakọ. Otoro gbogbo gị si ebe nwa ije na zone yipụrụ m akwa ma ka ọ gaala. Ịma ebe ebia. Ịma na ebe ebia. Ike anyị dị ike na ebube. Onye nwe anyị. Tell me my own life. Enwere daga nke a m jikọrọ hapụtala ukwu hapụ ụkwụ m sie ngosi ị ga-akọ dịka dịka elote m chiri ego na ya ị ga-aga na mgbede aga gwa ezie ma agwa gị ozi ị ga-esi si ya na asị na mmụọ ahụ m sụpụrụ n'ime ọ pụfụrụ ma ọ na ọbịa dịka ọ pụkọrọ ya n'abalị ahụ ga ugwu ya echi na ya agwa ihe oge gbado chọrọ ịbụ ozugbo Emeni ditere m. Ịnụkwa bịa dịga enye anyị detere m ibe ọmụka ịchụkọta ajụjụ a ka o nwere onye ọzọ si ụjọ anaghị atụ gị kwụsị m na-ajụ m onwe ha nri detere gị Adugo, ọmụ ka na-agwa. onye ka nna agwụ gị emenụ ị ga-anyụ shi Adugo afọ mgbe ị na-esi nri na kitchen. Ya ị chọrọ ịgwa m na isi ya nri abụrụ ya na-apụ. Adugo, emeni ditere m. lele efu Adugo onweghị idetere m onye nụ ka ị na-akụ gana ọ dịka nwere milion ị dọrọ n'ụlọ m were chere gị nri kamgbe mụ na gị nọ n'ụlọ na iwetara gị eji esi nri ọ mụ gbagara gị nri ọka mma n'ute dị ihoro iho dị na-enweghị shem o nwere gị na were chere gị nri ị na-ajụ nweghị m dotere gị lee ka ngwa gị ibe ị hụrụ nri nshiri nri m kwara aka shie onye nshiri nri n'owu aka na-atụtụ ọgwụ 1 yes ngalaba ji ndụ m Daddy G.O.M. the only ticket m nwere iji aga eluigwe ịtụtụ ọgwụ iri nri ị na-atụtụ ọgwụ ajụla nga onye ihoro iho ị na-atụtụ ọgwụ Ya ọrụgo mgbe ị ga-esi nri na be di gị buru ya bụ ịga Daddy G.O. ọ dị egwu Adịgo ihe na-emekọ ga-agbakọ aka o ihe na-eme ga-agbakọ ị na-efe nne na nna ha aka ifekwa m aka ahụ ọzọ na ife ha ala m aka n'ihu ọzọ na nwa ka kwụchicha gị gị n'ọnụ ibe inwe ihoro iho onweghị ike lele apụtara nri oge makapụta apụtara nri pụta ịbụ ụbụ nri mana enwe ihe ị ga-eme ị gaghị emeli ya azụ dị lụrụ mmadụ so agbara ndị dị lụrụ dị na-emakapụta ịmapụta ibe ihu ibe aparị lekwe gị a na-agwa gị ibe ị na-eko ibe ka ibe nụ eleghị na-ebe ihe nwanụ a na-agwa gị ibe ịmakapụta ndị lụrụ dị pụta kwụsịkwa meshi ọzọ ka ọchịchị ahụrụ ajụ ụgwọ ọnụ atakwaranụ gị ịhụrụ nri nụ Daddy G.O.M. nwe ya the only ticket nji aga eluigwe ngalaba ji ndụ m onwe ha ihe owe iwu shee iwe ahụrụ kwụsịkwa m ọzọ lele ị na-atụtụ ọgwụ ibe ịtụtụ ọgwụ iri nri ndị na-eri nri nwe ndị na-atụtụ ọgwụ aka na-atụtụ ọgwụ ka nshiri nri ịgbara aka n'ukwu lekwu ya king tonto ịgbara m aka n'ukwu ihe na-eme kpama aka ga wura anointing Daddy G.O. were n'ime m were mejicha ṅụ oyi na idiot Adugo mụ akị na-akparị nsogbu adị kwefọrọ gị na Daddy G.O. Chineke ga-ekpo unu ị chọrọ ịgwa m na ị ka na-akpata onigbo mee n'ọsịsọ ka nshie ndị ji ezuru ike ịma na ekpere abalị nke taa achọkwa m ka akọrọ m ya n'akụ Chukwu ji Daddy G.O. ihe ịrịba ama ma mkpochasị ma nzachasị ihe dị iche iche ọrụ ebube Chukwu ji Daddy G.O. kwuo na ya Jehova bụ onye ọrụ ebube ọkwa ifu nwoke a onye nwụchukwu anyị na-afụ anya he is the Jesus of our time is you Mama, don't ka phone gị na-eri bọsọ ka iweta
Gasike. Kekwanụ gị. Hey, of course. Oh, hello now. Nwa aba nwa m. Adị m nọ mma. Ka ị mere? Isi gịnị? How? Jizọs ọka ịdị. Odogwu ọka ịdị. Nye ekpere niile m na-ekpe na Chukwu na-azị ya. Hey! Na-echigogo ụkọchukwu. You are now a reverend father. Hi, what a good news. Daalụ nwa m. Batabanu nsogbu ọ dịkwa. Ọtara m na-echelụ gị. Nwa m. Oh, daalụ Chukwu gọzie gị. Fada o, abụzi m mma fada. Chere mama, ị na-ekwu na nwanne m nwoke echigo ụkọchukwu. Ya ka o kwuru. Hey, abụzi m mma fada. Mama, ka ị na-abata. Oscar na ọ dị ka ọ ga-abata weekend a biko. Mana hụ ya anya, achọrọ m ịhụ ya n'oge ego. Ị ga-afịa ngwa jee na kichin ka ị shiere m nkume eshie ofe a ngwa. Chineke, this God you are good. Ekpere m abụrụ n'efu. Okay, for this G.O. This man of God, ekpere ya na-awa ọkụ. Tiketi nji aga eluigwe ọmụwa Ada Zion. Hey, sọsọ lada m nwere nji aga heaven. Ada Zion. Nwaanyị ọma obido igwe fọkwanụ n'anya. Kedu? Adị m mma biko achọrọ m ịfụ dadi ji ebutere m ya nri. Nye onye akwụghị n'iru onye ebere mmadụ ka ọ bụ. Ọ efunụ m iwe fụ nna m. Ọ nwere ihe Baịbụl, ị na-agụrụ Baịbụl ọfụma. Ọnwụgụ ga-anọ n'ime. Dadi ji. Hey, ngalaba dị ndụ m. Dadi ji omu. Ami, ya mee. Ya mee. Eshile m n'azụ gọzie gị. Ya mee. Eshile m n'azụ gọzie gị. Ya mee. Ngozi gị ga-eshi n'azụ abịa. Ya mee. Ngozi gị ga-eshi n'azụ abịa. Ya mee. Ọ bịa wowo gị n'azụ. Ya mee o. Hey, Rise up. Dadi ji. Adam Jeko. Ngalaba ji ndụ m. Ọmị. Odogwu m. Ọmị. My daddy ji o. Ọmị. Nwoke njeko. Ọmị. Hey! May the spirit of my father ka ọ wụsa gị ngọzi. Ya mee o. Ka ikikere niile si na igwe ebe my father nọ dakpo gị. Ya mee. Ụmụ mpịampịa mmụọ niile na-ejere m ozi ma ụmụ agbara ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ ha gbakọta kote buru ọgba aghara bụ ndị iro gị ma buru ngọzi bokwasa gị ha. Ya mee. Good. Ọ dịworo gị na mma. Ya mee. Ọ dịworo gị na mma. Ya mee. Ọ dịworo gị na mma. Ya mee. Ọ dịworo gị na mma. Ya mee o. Hey, daddy ji. Chukwu gọzie gị. Ewozi ọ na-eke ngozi ihe mmụọ. Aka na-atọtọ ọgwụ. Ọmị. The only ladder m ga-eji aga eluigwe. Tuwe m ya. Tiketi eluigwe m. Ọ ihe mmụọ. My daddy ji o. Ọ nke gị ka mmụọ. Ebutere m gị nri. Elikwe na ihe ejiri gaga tofuo ahịa ego shiwere m nri. Nwa na akwụkwọ nsọ ekwela eso okwu ọnụ shi n'ọnụ my father na ọ bụ ya ka anyị ga-eri ya wụ ndụ ya wụ eziokwu. Akwụkwọ nsọ sị I am the way, the truth, the life. Ya wụ onye ọbụla riri m eriela onwe ya. Gị gaga tofuo ego. Ihe mere ugbo ihe mere na akwụkwọ nsọ. Mgbe ndị apọstụl, mgbe Judas Iscariot na Zacchaeus na Simeon mgbe ya na ụmụazị ya mgbe ha chọrọ iri ihe na-akpọ last supper. Ọ wụ otu ihe ahụ agalaga akụziri m agụ na m akwụkwọ nsọ taa mụ na onye ga-akụziri bie mụ na onye ga-agwa ibi otu ọwụ ahụhụ ikpeazụ a tara ahụ ma rapture tukwuo ha na-akọrọ m inyo that the GO of I Wonder Ministry International. Edere ya nga share kosa.
awụdị ihe a natara anata. Simeon ewere mma mapụ Zakiọs ntị. You, sir. Mgbe elela anya Zakiọs n'ala dị nso, ozugbo ntị ya na-adapụ fiam Zakiọs efepụ ghọrọ ntị ote ọ gaghị atapara. Now this my father. Juda jiri jụrụ ya asị ngọtọtọrọ. Ntị egbupụrụ ị ga-ahapụ ka okwu si n'ọnụ my father kpa ike ka ị gaghị atọtọrọ ntị tie ka wele dogo onye nwaanyị anyị. Be careful. Submit your assignment, my darling. Asụkwanụ m ọ na-eri ha nri m eluigwe ka aga m aga ya wee rie nri m wike ga eluigwe bịa maka Chineke kere m na gị na-awụ mwepụta dị na ndụ m ote m ndahụ oge aka ntị ịṅụrụ ka nka na ekwu ha n'okwu n'ote na-amị gị na ahụ pam ị ga-adọwa ozugbo. Mind not my talk. Be me here. My father. Nri m ka iburu eluigwe is assured. Ma ga-atachi ọsa ọ dị ka ịma otu na-esi agụ m mkpịsị aka ma nga ọkọ na-akọ m ụmụ m Obinna ha. Oh, daddy. Ngwa ndalụ. Oh, thank you. Ọ ga-adịrị gị na mma. Eluigwe, here I come. Ugbole ka m gwagara gosi gị tupu gaa na-esi nga apụ kulite m ọgọlụ si na ị gara aga ịbụpụ asị gị bụ ụzọ nna m ọda n'aka gị took excuse under my control gị mee gị ifepụ ka egbe elebishi ọsị m Okay, onye m na-achọ ịkọwara gị ka ịghọta ihe m na-agabiga. Daddy, ihe awa attack, sudden attack. Anụkọtara m ya from nowhere ya pịa m n'ahụ mgbọrọ ọsọ gawa ndị ma na attack a. Daddy, mmadụ tigere n'ala ma zọrọ ya. Ihe awa attack. Mgbe ọ bịara mmadụ mgbe o ji bịa very sudden attack. mmadụ tigere n'ala gị zụrụ ya attack si onye nke ị na-ekwekwa attack ba ga-eche ma wajọ mmụọ spiritual attack ụdị agha ndị a m na-ebu nga attack ọnụ anus valve kwụpụrụ akwụpụ gị mgbe ọla ịnọ na shi okorobịa utushi Talk to me, Daddy. talk to you ugbu oge ebe ahụ talk to you the very soon ihe ga-awụ beat me daddy mra hụ oge na ntị ada akpụ anyị ekechi ụmụazị ibe gị ka ị gaghị ezigbote ihe were bịa na ọchị gị ka ewuse gị ọchị eghere oge mgbe ọla inyegachi every minute of the day inyegachi gị ripụ na igba gị kwogbuo n'ime latrin ọ gwụla naanị gị gwa onye m hụrụ na-eji nọnsensị anya isi ịhụ ka ị na-eprezi ya ọkasa gị n'ahụ ọ mmadụ ibe gị ka a na-edemere achere ha gwere achere bịa nga m ji ya nọ na glori ụfọdụ edemere ha ego ha apụ hụ ego bụrụ ihe edemere na ego ọwụ nyenye si gị na-aṅụ ihe ọma mere na ego utu gbawakwa gụ nonsense akpasi ule m iwe o adị m glorious maka mme onye ọla meghere ọnụ ka ọ na-adị ire akwụkwọ nsọ si ike dụrụ m na mgbịrịgba ọnụ na tụpụ ọnụ bụ mmanụ ọnụ ya dee a na-agwa m sị m eji ule iwe ekwu ụka whatever I spoke under my mouth ya mee under my foot ya bụ na mkpụrụ anya m na this my boy nwa m nwoke na-akpọ Sunday kamgbe o si ga bọọlụ lata aghọtaghị m that boy unu kwesịrị ịdị na-anọ m nso day by day the noon by moon mmadụ abịa nga abụọ ndụ ebe ike mkpụrụ nga ya ghọrọ mkpụrụ ga n'ime jaminator si da a ga-esi sa wezga na m nọ ngata ọ kpụrụkpụ ọnụ ya ana m sabarịrị n'ime ngata nwana na-eburu ya tawarịa go to your knee ihe ọbụla ebutere ka m nwee onye nwego ozi m jiri gị gakwuru ọfụma lee otu aha ndị m sị ga deteshikwuru infọmeshọn niile ị na-akpachara aha niile dete jụtachi ihe niile m gwara gị jụọ nke di ya na-enye ngwe gadị n'ụlọ ele onye wọtamelọn n'idre ngo onye ere ihe nke dị ọcha ngwa lele nwata ibe gị lekwa ozi m jiri elekwa tochiri go ozi niile gaa ya amike bụ gị nọ nga awụsịsị okorobịa ọnụ na-ede ebute akpụ na gị hụ gị na-arapụ akpụ gị na-atọsị ya akwa kiribe n'ọrịa pịa m nwoke ịgbaga mmazi ibe gị gbaga ọsọ eluigwe ihe na-agbawa ọsọ shi nonsense lee ihe a
n'abalị taa ọkụ ha n'ebe ụta aka ebe 7 tupu a na-ebido vigil gị mapụ ga-aticha ihe niile m gwara gị each family ịmụrụ otu ị ga-esi tie dị very careful ị na-eti gị ihe ọbụla na-eti dị careful ọkụ ha n'ebe 8 gị ịbaji ụgba ahịa ara na ị ga liji ihe ị ga-eliji go and retire. Nga na nke nwoke adara ibi. Gaa weta ibi ahụ nye nna gị ojiji. Gaa weta enye ele mmụọ. Ka nata ibi ahụ bụ ya nna gị. Get behind me, Satan. Abe meti ọ na-anọkọ na mmiri. Tinye n'ite pot mma gị. Tigre ihe na pilo. Na-agagharị ka onye a chụpụrụ n'ogige idem. Nwere ike ga-enwe ndụ ya akwụrụ straight. Kanka wọm. Nwoke m ga-akụkọ lie ga-agara ejiele m oche ndị vigil ga na-eme ekpere. Thank you, Daddy. Elijah for our time. Akpọ m Elijah o. Elijah mere ihe mere. Ihe Elijah mere na awụdụ naanị mmiri o werele wee ga na nkụ mmiri egwu ihe ndị mmadụ nọ aja. Letụrụ m ọ ga-awụ sọsọ ụkwụ m nkịtị ka a na-aracha ara ire otu arara nwa. Thank you, Daddy. Aka na-eme ọkụ. O mere fibroid ya wụrụ fine boy ihe mgbu. Yes, Daddy. Isi m ga-ahazi oche akwa ya. Ga-ahazie nga a ga-egwu ala ili gị. Thank you, Daddy. Thank you to you. Okorobịa ghasara aghasa. Ekechi ebe etu ote echede ekechiri ndị mmadụ na ọnụ ọchị wuru oghe. Ọhịa niile nọ n'ogbotenu agafe otu echi gị na-echi. Nga ụlọ ahụrụ mountain dụrụ otu ọgụ kwụsị ya block. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.